Every now and then with a miss message, I say me how may every now for this video no some bobbing for video. I'm always praying for you. Ki homa na emelege. Because you have from football and so me na for hanam ki homa na emelege. That is why engine only here. Let I go. As a full-blooded Igbo person, my name declaration be about I will still be declaring to your life more than for video. You homa ya na emelege. More than nulu ebo willing no kwana no as a mudo ya na chinandoge. So as in I try as much as possible to contain this laughter like this video because I said that God remember na Mathias how God remember the Mathias na David Yaweh. Gini nesa. I mean on social media man David Yaweh kemgbe video tiwe mkpu. What the hell do you know a forgetting old train na aga n'ime ọhịa na nwere onye chọrọ ebe a. Mana enwe na Indian film enwe nka train ha na-aga etiwe na-agọ na chakapum ụmụ train aha anaghị ekwe abịa aba. So na aka David Yaweh si n'ọlụ ọ ya na-agba n'ọdụ nnọọ ka da old train na-agba n'ime ọhịa eji kool apawa ọmakatakwa awa ekwe ya kool ma ka o wee na-agakwa akwụla anwụrụ na-aga bụkwa na ọ na-aga na-akwa anwụrụ ahụ ọ na-akwụ bụ nke ọjọọ ya. So David Yaweh okay why people ignored him nwere onye kwa atọpụli ọnụ. Then amara m ebe ezugo si wee je fọchata video anụ ebe evangelist Ezeaku that announced old people's home and psychiatric. Amara say na so ezugo wee sị na finally God has remembered Mathias na David Yaweh. No, as long as I look again in Anambra State, na ebe a ka ha nwe ka ya na Nigeria dompa na onye ọbụla afụkwa na main road chiri gegege hụwa gegege na ebe a ka ọ na-ehede. So na ndị otu Mathias dekwa ha wee na ha na-etikwa akwụkwọ kwagogogo na mkpọ nekwa ha na-esa ike because I see no reason ndị anyị na-eme ka ndị si na-adịghị mma. So ikpota ndị otu David Yaweh iwo n'ime nga. So officially and official God of Zion has remembered Mathias and ndị otu ya and David Yaweh and including onwe hem natural ikwu for now mana when the time comes we are going to say it including some people. So but that's by the way. So as maybe in a video masem because kabakwana subscribe and also try to share our video and drop your comment in the comment section. We see all of them. We reply the one we could and ignore the like we say ignore. So because now most times some people deserve to be ignored. So but that's by the way because kina with a video you have my name again kwambosi called the one. Go to Anambra by God's grace ending of next month. We have put almost 600 million building free psychiatric hospital for the poor people. Free psychiatric hospital. We are going to open it by God's grace next month ending. And then we'll arrange. I mean, the first in Igboland. We are not boasting. St. Paul says, if you must boast, boast in the Lord. What we are doing in Aguleri is the first psychiatric free hospital. Nobody has ever done it in Igboland. Let one person come out. And we are not even building it. We are bringing out 4 vehicles that will be moving around the streets of Nigeria. Anywhere they see a mad person in the market, they will pick the person. Until that place is filled up. Go to Imo State, the one we build in Imburuchi. Go and see what is happening there. Children are being saved. No more mad kids running around Imo State. Anambra, anywhere we see. Police has given us the order. Pick any abandoned child. You are doing what government is supposed to be. We are doing. And we thank God. We thank God for the government of Imo State, His Excellency Governor Hope Usodema, who helped us sign every document, move and pick and help the people. May God bless him. And go to Anam. I'm even na Evangelist Ezeaku Ejiofor go Mathias. You got go and the David Yaweh. You got to na gwa na ebo bụ na afụ na onye ala amaburieti na moto. What of ebe ya afụzi ndị ala? Because ụbọchị ụka ha ji akọ eme egwuregwu na nne ja ha na-esi na mkpọ eburu moto eno
moto ịnọ wee storm ebe a bukọrọ ha ncha niile buda ha agụleri. Ịghọtago, eburu ha ncha niile buda ha agụleri, eburu ha gbada agụleri, adọghị ha na intensive care unit ndị ala ebe a ka ha deserve nọ, especially Mathias. Ịghọtago, so moto fụ ahụ ya in fact ndị Zion neediri ime moto ahụ ka ọ dị 10. Ịghọtago, enidiri ime moto ahụ ka ọ dị 10 because enidiri a storm ebe a eburu fancha niile ofu mbụrụ. Then David Yaweh ịmarụgo na ngụnwe ebe Anambra steeti kịta. Ịghọtago na Anambra steeti ọhụrụ na-abịa kịta wee nwayọ dozisi ifewu na Lagos ọfụma because na ebe Anambra steeti ya anachighị anytime soon. Ite ihe isi na Anambra kachin anwụrụ ụgwụ nwụda na agụleri, o nwere ike bifo isi agụleri na-apụta ọ ya gaa na 1 year. Thank God for Evangelist Ebuka Obi. Ịghọtago, Evangelist Ebuka Obi wụ evangelism ọ nọ na ministry ọ nọ na iri ha eli ịzọrọ n'ọkpa, ịzọrọ n'ọkpa ịkparị ya na nkata, ịkparị ha na nkata ibirie n'ọma, mana anyhow iwurili iwu na ọ ga-efesalelego, iwurili iwu na ọ ga-efesalelego. Imagine this psychiatric hospital kịta a na-emepe na n'efa ya na rehabilitation center ebe a ya akpoje ma ndị na-aṅụ ife, ma this guy a na-akpọ critical thinker nwe ha ka critical thinker si wee wakpara Nigeria awụrie nwụde na agụleri oru ebe a enye ya treatment zọchasịa ya ife niile ahụ ọ ṅụrụ ma ọgwụ ike niile ahụ ọ na-akpọ ha ka nkụ na-aṅụ ọgwụ ike. There are a lot of them na-aṅụ ọgwụ ike. Ịghọtago, Mathias wụ combination of ịṅụ ọgwụ ike na-ewe ala. Ịghọtara, so ngụnwa kịta n'afọ Mathias as bishop of ndị ọ bụrụ na eburu ebuda agụleri gwọọ ya ala ọ na ya do happy ọnya ka eji wee sị na iri ha eri zọrọ n'ọkpa ịzọrọ n'ọkpa ibite na ọma ibite n'ọma imete n'oye. And by the way, ọkwa fada nwebe n'ụkwa 600 million na akịta obi ekolopukwe ọnụkwa 600 million na obi ekolopukwe because I said that they are economically empowering Evangelist Ebuka Obi ka o wee na-ekwu ife sọrọ ya. Ọnụkwa 600 million na obi ekolopukwa ya, anụkwakwa ha 600 million na obi ekolopukwa ha. Evangelist Ebuka Obi wonu nwayọ na-agbaghị ndị ọgwụ a maka apụ nọkata nwe ozu mmadụ aghala. These people are feeling the heat. They are feeling the heat. Mgbọ niile na-agba na-emetụkwunu ha mewolo ha ebele na fani dịla ebele. Good news, at least amazinka Zion nyesi arụ ife niile a na-alụ onwe nke benefiti Mathias ejego ma agụleri ya ọkwụnụ for facilities do na agụleri ya naanị ife dịrị agụleri ya ahụ na as of that day njeri na-anya fụ na ebidoro ime foundation of about 3-story building ultra modern well-equipped hospital. Ịghọtara, well-equipped hospital. Enwe section of ndị ala alụchago ndị a, nwe section of ndị ṅụrụ ihe alụchago ndị a, nwe rehabilitation center, psychiatric hospital, and also old people's home in Anambra State. Minus nke alụ na mgburishi nwoke oyegburu n'onwe kedu ife unu shọkụ melụ na oyegburu n'onwe unu emụkwụ na rehabilitation center for ndị ṅụrụ ife na ndị ya benefit from it wụ majority of ndị otu Mathias ndị omenala bụzọ eziokwu who high benefit from this rehabilitation center, because I can bet you that over 70% of these people will addict or jaw because they don't reason like Ndigbo. I reason can this and I will help the bosses to locate them one after the other. Forget about it. You are not coming back until after when you even because you need to isolate you from the rest of the people, at least for some time. You got to go. So share this video. Mathias Ezeaku ikuku na ekwu n'okutege. Say na answer nya boda kwa nije me fundraising. Ko raise ego. It is free of charge. It is free of charge. Oni de hete ya 1 naira. Ka eje no chaye, go chaye, zo chaye. Opata ka odi ikozo. Share this video. Good news, good news, good news, good news, good news. E got to go if I na-eme na Zion wo. Iye mechalili gbe. Iri heri zoro no be zoro no be bioma
ibi n'ọmụ imeta ya n'ọhịa ịghọtago na asị na mbidewe ọgaranya awụghị ụlọ ọwụrụ ọghọm mana nke a ya wụrụ Mathias na ndị omenala bụ ụzọ kwasị n'ọnwụ ulu ịghọtago ama m unu niile so kịta bịarala m anwụmaburugu ugbo m na moto ọzọ ya apụta nwere ike ịwa after 1 year ịghọtago share this video